Ugochi tubelu. Welcome man oraifite. Egade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere ọdụ na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye nwanyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye nwanyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempo. Ọ ya adị. Maka na eziokwu ọnwa. Chacha. Ndị okenye ga-adị o. Fanta mbaki o. Ndị okenye anyị o. Fanta mbaki. Fajasi kara aka. Onye ụmụ Igbo si anyị rapụ nke anyị. Na nke faka mma. Bụrụ Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Efekwa chọọchị fa. Okwu n'ụka bịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa gbawa gị ume. Ọdịnala ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye nwanyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Yes, tata bụ nnukwu ụbọchị n'Ugochi tubelu ọdịnala temple. A sị na taa bụ afọ ga-afụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. A sị m na akịkaka ya amaghị na jijiji ya amaghị. A sị m na ilo na-asị na-egwu ana ọfọ na oge nwere mgbochi. A sị nọ n'iru ka anyị gara aga maka na oke enwe na-ama n'iru. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome ka ụwa were anya ha wee fụ. A sị m onye sị na anyị ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na ya ma adị mma na onye agha ma nata mmata iru ụwa agwụ. A sị m onye echeche ihe ọjọọ ya eme anyị na ọ ga-enwe ọdachi. Ise ụbọchị tata ụbọchị afọ, isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ 3 important things that are so important to God Almighty, the creator of the whole universe. I will quote that 3 important things bụ 1. Obedience, very important. 2. Sacrifice, so important. 3. Thanksgiving, more important. Onye abụ ihe anyị ji wepụta. Ma bifo anyị gaa n'iru, maka ndị ọ bụ taa bụ izi ha na-afụ na soshal midia. Aha m bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Oraifite dị na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Ọ ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo, ikwubi okwu. Ka anyị na-ara ekwubiwe. Bịa the other side there, sorry. The other state is there. So, morning. So, n'ụbọchị taa, this is isiokwu taa anyị ji bịa.
ụbọchị Wednesday ụbọchị anyị ga-ekwubi okwu n'isi our friends of the temple, our fans all over the globe, and anyị kwuru n'ọrụ mmụọ ọbụla anyị na-alụ maọbụ n'afọ anyị na-akpa na distance abụrụ ebara ya. So ụbọchị Wednesday wụ ụbọchị anyị ga-ekwubi okwu gaa na temple kwubi okwu n'isi ndị niile bụ ndị enyi anyị. Then bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Nke ọzọ ị ga-agbakwụzi bụ Ugochi tụbọrọ na temple ifeọma dị iche iche na-eme. Tata bụ nnukwu ụbọchị. Taa bụ nnukwu ụbọchị maka na ọtụtụ ihe dị iche ọma mere n'ụbọchị taa. Nke mbụgolo bụ na taa anyị ga-akpọ mmadụ ịtọ bụ na emesịa program anyị kpọọ mmadụ ịtọ bụ the fans of the month ọnwa November. Yes, fans of the month ọnwa November. Enwere ndị anyị ga-enye onyinye dị iche iche. Yes, maka their effort to promote ihe anyị na-agbasa na social media handle anyị. Then ọtụtụ ndị mmadụ na-epromote anyị our social handle. Ga-eche ego nye na-epromote our social handle from many platforms. So maka ihe enwe ndị anyị ga-agba afa. Yes, enwe ndị na-epromote anyị our social handles. Echefuna na anyị nwere groups, yes, na social media na Facebook. Then anyị nọkwa na YouTube, anyị nọ na Instagram, anyị nọ na Facebook, anyị nọ na TikTok, anyị nọkwa na YouTube. So I get celebrate few individuals na this platform anyị nọ. Then cause us able for ọnwa November. Ọ bụrụ na anyị sonyere na ndị onwere mgbe anyị ga-enwe ike honor everybody at the same time. Mana ọ bụrụ na iso na ndị nwetara isi ọma nke ọnwa, then cherekwa nke ọnwa na-abịa nke December. Ka bụ ofu. Ka ọzọ ọ bụ echefuna na taa bụ Ogbuefi EZE-ANA Ugochi my birthday. Yes, that was my birthday. This particular birthday, I decided to this year. Echefuna na nke last year. Now I'm celebrating 3 things in one day, like 4th December last year. At my new living house, Ogbuefi EZE-ANA Ugochi my house December 1. What was your follow also exam? Then because more for us and then make the birthday. The 3 things I celebrated by this time exactly 1 year today. Mananke this year, who they hate on your chukwu almost go me since August. Yes. So mananke this year, I celebrate to go so many things. So we decided like to lie low. Nanka. As you could have some giveaway again the month na 1st of January 2023. And they just can over say I hear this New Year message. Then so this year I just call this tomorrow. That is our intention. So but some days back, about 4 days back, one of my son I died on in October. When your testimony, however, other in October when your testimony. October, we when open if you marry you here natural. Or marry and I put Ogbuefi. Like play that day my wife would just yeah. It was sure can be well good. I see an egg maybe for my marry. Some days back. I was smells and they are cool. They are cool if they are cool. Like no cool. I won't I message here. I can go to the cow. So now I hope that when I get there's ways in the windy chair. Bonya for Thanksgiving. It's of 1 night worker. We celebrate here. If how much women here. I brought on Igbo. All the Edo State. Yes. I don't do Obidient temple. Yes. So I guess you want to go quite for this year. Because now onye lotaro no ya back no more area if I can't get married. So I get men kawa. They are no car also behind it. So tata. I get Mokasaraka temple. I would tell you if you Mesaraka, I guess it was a war.
So everyone know you're invited. Because also keep as even na ihe ọzọ ya amata na temple bụ na ọ bụrụ na ị chọrọ isonye na anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba, ọ ga-ebido na Disemba 6 wee ruo Disemba 19th 14 days a ji achọ temple. Ndị na-esonye ebugo amarụ ka esi eme, mana maka gị nwagba onye ọfụ ya forward 3 prayer request gị, mee donation token to the account number. You send the other message in WhatsApp. I was young, got that details I needed from you. We can book Kogi. Send them message in WhatsApp 0805 78 37 672. Again 0805 78 37 672. Yeah, guys, yeah. So I'm going to tell you so you chat in the WhatsApp and what's here again? I got number. You can send it to. Then the details I need from you can we can book. Just you and put your the money. Yes. Then I can money really show by Gibiano Botita. I message the program I conclude where I message Kai Grand on the way make giveaway. Yes. So you show by Robert Tabo. 3 things that are so important to God. If you want to build personal relation, here called PR, personal relation with God Almighty, the creator of the whole universe, the unmovable mover. If you want to build what I call PR, harmony with entities of powers, these 3 things must be done. Yes. Ozi ihe taa bụ ihe ị ga-eneba anya na ya ma mee ya maka ọdịmma gị. Nke mbụ golo 1, ihe ị ga-ama dị mkpa. Nke mbụ, you must be obedient. Obedient, very important. You can never claim to love God without obedience. Very important. That is the key. You will never claim to love God without being obedient to the laws, the natural laws that governs the universe. And these natural laws are embedded in love. The natural laws, Iwu Ordinana, that is the 10 commandments. You are ensured that whatever that is not good, you don't want others to do for you, you will not do it to others. So certain things or ordinary also. Yes. Ordinary will forbid you those things. Ordinary will forbid you. Only one son. Yes, because they are taboo in our culture. And once you defile that natural laws, you will receive punishment that follows it. You know why? The reason is that you have already defied the land. To clean up the mess. So, and this aloe ndị mmadụ na-eme n'ụwa taa so na ihe bụ nnukwu ọdachi ndị mmadụ na-enwe. And ụdị ọdachi dị etu anwa dị ihe ọ sọrọ gị na-eme ọ ga-afịa gị ahụ until na awụcha gị. So if you love God, you want to enjoy good days of life, ị chọrọ ka na gọzie gị, ị ga-akaba arụ fụ na idebere iwu onye na-erube isi n'ihe gbasara iwu ọdịnala. Then nke a nke ofu. Nke abụọ, ị ga-akaba arụ bụrụ onye na-achụ aja. Onwere obi ọbụla na-achụ aja ihe na-efunarị. Yes, you can call it joyful activities. You can call it corporal work of mercy. But the most important thing is that
ejiri aka ntagide anata chukwu ihe. But one of the natural laws is givers never lack. Aka ọbụla na-agbasapụ agbasa maka mgbe ị na-agbasapụ aka then a ga-enwe ike itinye ihe n'aka. Enyi aka ọbụla ị gbasapụ wee nye, something must enter that your hand before the hand will come back spiritually. But for the fact that you are not seeing beyond their nose, you will not see what is happening. Whenever you give something out, yes, inye ya n'ife aka gị gbasara agbasa, and then when ihe a na-etinye n'aka gị returning before aka gị return no spiritually but the mafia. So ịgbasapụ aka, yes, ya bụ ịchụ aja. Nke ịtọ bụ thanksgiving. Ị ga-abụrịrị onye na-enye enye. Ị ga-abụrịrị onye na-ekene, na-abụ ihe ọma meelu gị nwee ike kene Chukwu. Mma ejekwa n'akwụkwọ ndị ụka ọbịa, the ancient books. Yes. Some of my quotes will come from the ancient books about Old Testament and the New Testament. Nke ndị ụka ọbịa. Mana ihe nji ala ike ejie ihe dị n'akwụkwọ ndị ụka ọbịa wee maalụ gị atụ bụ naanị na ọ bụrụ na ịchọ igosi nwatakịrị awọ n'ikpe okwute, ị na-emetụrụ ya aka maka na awọ n'okwute. Meaning, if you want to show a child flock in the midst of heap stone, you need to be touching that flock so that that child will know difference between the flock and those stones, because they normally look alike because of the color of flock. Now, why obedience is so important? He must be obedient because he can never be obedient to God if you don't believe in God. Yes. You can never be obedient to natural laws if you don't believe in natural laws, if you don't believe in natural principles, if you don't believe in the do's and don'ts of the entire creation. Yes, you must believe in them in order for you to be obedient. So you must be obedient to the forces of nature because you believe in them. Even the entities of powers, you believe in them. You are obedient to them because you believe that so obedience is so important in all you do. So you can never even have faith if you are not obedient. Obedience comes as a result of believing. So obedience is very important. So if you are not obedient to the laws or the guideline given to you because of 1, 2, or 3, if you are not obedient, how will you be able to apply those do's and don'ts? So you must be obedient. God Almighty expects you to obey all the rules and commandments. That is why even in Genesis, when man was created, man was given mandate, and man was given what he must do in order to succeed. That is why man was given, go to the world, rule, take charge, multiply. Man was given the rules, the rudiments in Genesis chapter 1. So what am I saying? That in the obedience to that natural laws are important. Don't be arrogant. You can never be arrogant before the forces of nature. Yes. You know why? They lose nothing. Who lose? You can never be stubborn to the spirits. You know why? They lose nothing. Yes. Makana
when you decide to be stubborn, you pay for it. They lose nothing. And when you prove to be too stubborn, you can be destroyed. You can be destroyed, and their family and friends and well-wishers can go alongside with you. Forces of nature don't care. So if you want to enjoy this world to the fullest, what you must do is to adapt to that natural laws by being obedient. Key word to one. Come on, that. Come on, I story about Adam and Eve. As in Adam and Eve, when they disobeyed, now in the Garden of Eden, enjoy a goodness of life. According to that story, that when they disobeyed the rules given to them, the laws given to them, they lost the glory. They were chased out of that Garden of Eden. You can see it. So without obedience to that natural laws, what you want, forget it. You will lose everything. Go to me anywhere. You will lose everything. So number 110, so important is you must be obedient. Na ben nage when you can weigh your bottle na ben nage. If you are not convinced to be a partaker of those things, leave them the way they are. You can never destroy what you cannot create. You want to name you cast a band, you scatter, you kill this and that. It cannot kill the spirits. It cannot destroy them. You know why? You cannot destroy what you cannot create. Yes, it's not natural. There is no way you can destroy what is. You don't know the origin. That is why even Jesus and Dokobia, when he was that character Jesus, did not say a word in the name of die, spirit die. If the spirit die, he never did such. Even to the unclean spirits, you know, if you are watching my teaching, you understand it. I've already told you many a times that there is the beings for the light regions and the beings for the dark regions. Yes. And well, yes. But even he did not say even the so-called Ndojo to die. You know why? Because he was watching the man and job. Okay, now, because there are some people that sold for the dark spirits and they will repeat, and those dark spirits are there to give them what they want. Because Galatians 6:7 and the forces of nature ensure that whatever you sow, you receive. No sentiment. So for the fact that they disobeyed, they lost everything. They lost the glory. They lost the Garden of Eden. The same thing is what is happening to you. Yes, go on, Enemanya. Once you disobey the natural laws, believe in me, you will lose everything. Yes. Once you go against it and you showing arrogant, you are not even showing makeup, you are not showing mercy, you are not showing now your man, those things was done in error, and you promise that those things will never repeat themselves. So you are doing it with impunity. When if an one dagger, so obedience is very important. One obedience is better than even sacrifice. If you are doing your sacrifice with arrogance, you are doing your sacrifice, but you refuse to obey the natural laws. Can you call a cigar? You will give Bruno name and put them out or no. Na-eme teacher na anara ndị mmadụ oke ha. Example, ọ bụrụ na ị mara ọdịnala Igbo forbids you to sleep with somebody's wife, because sin of somebody sleeping with somebody's life is a sin of one. You want to you know too well, yes, you knew too well that this woman is married, but because therefore, if you listen that DA deserve for something good, no go deserve ya.
ije gbuo nwaanyị mmadụ asa saa ya isi ka i wee rie ya ọrụ. Ihe ọ pụtara bụ na ịgbawara nwoke mmadụ aka maka na ike dị gị n'aka maka na ya asawo nwunye ya isi wee narịa nwunye ya. Ọ bụrụ na mmadụ ereghị ihe gbasara ịnara mmadụ nwunye ya, ịfụ na imere onye ahụ ihe niile, and you knew too well, yes, yes, ị mara nwunye mmadụ bụ ego of that man. Yes, a man don't joke, or a man who don't joke, his wife is his pride. One of okay, I know that they did the woody obi at Yoto, no matter what. So, working Jiriachi. So, you went now working behind a few only kid, they can act a wuni all. You may go work out, can you get me and wa? Natalia, it was hereby a cot on yano. A cottoy and American make idea and a Kawunya were like Yagobre. So, you're not check while again. Obedience is better than sacrifice. Also, Yabuni name him upon or no day to. Also, Yabuni name sacrifice here, no sacrifice yana. Man, he did obedient to that natural law. Forget it. He name just over. So, obedience is very important. Then sacrifice follow. But however, when you are obedient to the natural laws, then offer your sacrifice, it will go. Then let me tell you the importance of sacrifice. It's so important. And God, your movable mover, is so interested in your sacrifice. And my organization, Kamalu at the Jadi teacher. Now, ancient book. He will what up body. Mba, Chukwu get attached to that Echuacha. Oh, one about Abraham. Abraham Bonna ndị ụka anyarị. Abraham n'onwe nọkọtalụ wee sị ka chebe ihe ọ ga-enye Chukwu okike, chebe ihe ọ ga-enye Chukwu to please him in a special way. He now out of his own will. It's not God that sent him, because God is not interested in modern human spirit. Now Abraham were okwu nwe ọ mụtara, ọ bụrụ na okwu nwe no nwa Sera mụtara ya ba Ezi maka na o nwere nwa ọzọ Ishmael onye Haga nwa nwaanyị Afrịka mụtara ya. So wee were that Abraham, wee were that Isaac kechaa ya ụdọ n'aka na ụkwụ chọzie ka o were chụọ aja. Chukwuoke wee sị don't harm him, untie him, because Chukwuoke is not interested in offering human being as sacrifice. He is not interested. It's a taboo, because thou shalt not kill the qua to that area, to that point. Now, we see Abraham, ya ọka akọkwa na nwa na-ahụ ya na ya na aka ya na ọ ga-afụ ebulu ya were ebulu tụọ ya aja. That is animal. So to show you that Chukwu Okike is interested in sacrifice. Ọ bụrụ na ọ dịrọ interested in sacrifice, he would have told Abraham no need of any sacrifice. So God is interested in your sacrifice. But one, before offering that your sacrifice, you must be obedient. Yes, obedient to his laws. So that is one example. I will cite another example. That is now I'm looking at Genesis. Now Genesis 4, what ataba? Ega fo na kola go basalo Adam and Eve. Yes. And we gwa gị na Adam and Eve mụtalụ ụmụazị ịtọ, Cain and Abel and Seth bụ nwanne ha nwaanyị. E wee sị gị na Cain tọrọ Abel. So mana Cain bụ onye ọkụ ubi, a farmer na-akọ ji. Mana Abel wee hunter na-achụ nta. Ha wee ka ụbọchị ha ga-achụrụ Chukwu Okike aja. Abel wee jee n'ọhịa wee họtụta a very big animal. Wee sị mba na anụmanụ nke a na ya ma erie na ya ga-edebe ka e were chụọrọ Chukwu aja maka na ọ chara acha. Then kele maka Ken onye akpa uche the British, yes, o wee jee nenecha anya jee chọba ji ndị lelele rotten yams, yes. Uche bụ na aja nsuru ọkụ ka a na-achụ ọkwa eziokwu. Yes, aja ndị a etu esi achụ ya bụ
efunwu ọkụ a na-enwu a na-eti ihe aja ụdị aja anyị na-achụwa na temple anyị na-achụ for 14 days. Yes, etu a ka esi achụ ya bụ aja, something similar to it. Aja ọ ga-abụ emenwu ọkụ izu ọkụ na a na-etinyezi ụfọdụ ihe dị iche iche gụnyere ma ahịfịa ma mgbọrọgwụ ma anụmanụ dị iche iche a na-etinye na ya na ihe dị iche iche ihe awele dị iche a na-etinye ọ ga na-apụ na smoke. Ụdị aja ka a chụrụ aja na-echu achụ a na-akpọ ya aja nsure ọkụ. O wee bụrụ na Ken onye amamihe onye akpa uche ọkwa eziokwu o wee jee chọọ ji lelele uche ya bụ kedu ihe a na-enyere Chineke ji jiri akwa, kedu ihe a na-enyere Chineke iyo na ọka mmasị ihe nke lelele after all na ọkwadịsị ahụ arịa n'ọkụ ọkwadị anwụrụ ka Chineke na-eri dị afọ enyegoro nke lelele na-edozi mgbata onye akpa uche o wee hụba ji a ewee sị na ọ na-ahụ ji a anwụrụ nke ise na ọfụ ị na-agbago elu gosi nna na-anabata ji ya anwụrụ ya na-agba okirikiri remain earthbound. Now nwanne ya nwoke bụ Ebel wee chụwara anụmanụ gbara agba wee chụọrọ Chukwu aja wee sị mgbe ọ na-achụ ya bụ aja anwụrụ aja ya wee na-agbagoro elu gosi acceptance na Chukwu nabatara ya. So ifuna na Chukwu okike is interested wee sị na ya bụ akwụkwọ Genesis 4 wee na-agwa gị na Chukwu okike nabatara aja Ebel chụrụ 1 na o ji ezi obi ya niile wee chụọrọ Chukwu aja ghara iji aka ntagide ma ọ bụ chọwa ka ọ nwere ihe ọ bụla iji chụọ aja must be something well value to you. If not, it doesn't work. It must be something that has so much value to you. A rejected thing. So o wee chụcha anya aja Chukwu okike wee napụta nabata ya wee mark ya good. So if na Chineke dị interested na aja ị na-achụ ịghọta gị. Yes, direct communication and worship to the Almighty is interested na aja ahụ ị na-achụ because he shows that he appreciates him and he recognizes the fact that he has been nice to you. Funny, that is number 2. Nke ịtọ mma akọwakwalụ gị bụ the importance of thanksgiving. Yes, wee sị na thanksgiving dị very important. Aja ekele ọ dị so important na ọ bụrụ na Chukwu okike mere gị ihe ọ na-atụ anya n'aka gị na ị ga-abịa kele. Ọ bụrụ ọzọ even entities of powers and elemental beings they are so much interested in appreciation. Even the gods they are so much interested. Even gị nwa na onwe gị na-ene m anya ama m na dị very much interested na mmadụ inye ekele mgbe ị merie ihe maka na ekele nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. Ekele onye na nke o mere o mekwa ọzọ. Ọ na ịmatara na anyị nwa wụ mmadụ bụ mma nke ndụ bụ obere chi. We are the gods. Ịghọtara ya? Yes, we are the gods. A sị na onye marụ nna ya marụ ndị gboo. So even we human being we are spirits. So mgbe mmadụ mere gị mgbe ị mere mmadụ ihe asị mmadụ ị na-atụ anya na onye ahụ ga-asị my brother thank you I appreciate. And mgbe onye ahụ kwuru etu anwa ọ ga-atọ gị ụtọ n'obi na inwekwa ihe ọzọ ị ga-emere imerie. Ọ ghara ịbụ onye ga-eri ọnya rie ntọkọrọ rie thank you rie very much. So anyị bụ mmadụ na-emegoro appreciate na ọ bụrụ na mmadụ mere gị ife ọma i say thank you. Ọ na-atọ ụtọ n'obi. Also na one of the magic words. So if one reason why you should always say thank you, it shows appreciation. O gosiri obi ụtọ. So ụmụ mmụọ na-atụ anya n'aka gị. Even the gods na-atụ anya n'aka gị. Your ancestors na-atụ anya n'aka gị aja ekele. Mmụọ niile na-emere gị ihe, mmụọ niile na-eso gị, mmụọ niile na-atụ anya ekele n'aka. Enwere mmụọ ndị na-atụ anya ekele n'aka na ị ga-eshow appreciation. So many things na-emere gị ihe ọma dị iche iche mana ị nwere ike ịkpọ ya maka na ị mara na ndụ bụ ife. Ka mmakwalụ gị atụ Jizọs ndị ụka ọbịa nwere ebe a kọrọ ya n'akwụkwọ dịka akwụkwọ Matiu ebe ọ na-ekwu
na o nwere mmadụ 10 ndị nwere nsogbu dị iche iche ndị bịakwutere elu apụta ka okwu bichara okwu n'isi ha, o wee sị ha ngwa ha jee ka ha jee gosi ụkọchukwu onwe ha. Asị na mgbe ha pụrụ n'ụzọ na ha bịa notisie n'ahụ ha na nsogbu ha dị iche iche ha ji maka ya wee bịa adịsigo ha mma. Mana ofu onye n'ime ndị a mmadụ 10 a nwe onye ma na mba ọ bara esi na ahụ ya adịgokwa mma, wee chigatakwa baakị n'ebe ọ nọ wee sị ya nna m ukwu, I'm grateful. Mgbe onye abịa kenezie ya, o wee jụọ ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka ya gwọrọ ọrịa dị iche iche, kedu ka o si bụrụ so ofu onye chigatara for Thanksgiving? Ịghọtara ya? Chukwu okike na-atụ anya ekene. O gwara ọtụtụ ndị mmadụ na-agba ochie na ancient time yọrụ Chukwu okike, wee kwa ha nkwa na ọ bụrụ na emere ha ihe a na ha ga-eritọn kwa in return were ihe achụ aja. O nwere ndị yọrọ nwa like Samuel, nne ya bụ Hana. Nne ya bụ Hana chọrọ nwa wee yọọ Chukwu okike. Echefuna mgbe ha jee n'ime ogige Shiloh na temple. Then that Anna na di ya bụ Elkana jere na ogige Shiloh na temple ka aje yọọ ayịyọ maka nsogbu ha. O nwere high priest a na-akpọ Eli. Then Eli dozie oge Anna na-ebe akwa n'obi mgbawa na-ama jijiji wee na-asị Chineke ya biko ya alụtazie ya na ya anya ebere. O wee na-ekwe Chukwu nkwa sị ya na ọ bụrụ na enyi ya nwa na ya ga-enyechi ya nwa azụ park to his services, ka ọ bụrụkwa onye ga-abụkwa onye nchụaja n'ọdọs ka ya mụta nwa. Mgbe high priest ahụ abụ Eli nụrụ ayịyọ ya ihe ọ na-ekwu n'ọnụ, fụ ka o si atamụmụ ihe niile, o wee sị ya Ana kelee ụbọchị ibidoro ịṅụ mmanya. O wee sị ya na onwere mmanya onye onwe ya nwere, na ọ bụ etu o si dị ya n'obi ka eji wee bịa n'ihu tempụl n'iru Chineke ka e yọọ etu o si wee dị ya n'obi. O wee sị ya Ana, etu isi wee yọọ gị na n'udo ka Chineke mezuoro gị ihe ị yọrọ. O wee nazie n'udo. O tere ozi aka ya na di ya emekọkwa, o wee dị ime wee mụta Samuel. Onye ahụ nwa yọtara Chukwu na ayịyọ Samuel. So onye na-achọ ịkọwa bụ na ebe Chukwu okike na ndị anjelu nke Chukwu na-atụ anya n'aka na mgbe ọbụla ha mere gị ihe ọma, you show gratitude, thanksgiving. Very important. Ọ bụrụ na ịbụ onye adịghị show gratitude, ọ ga na-afịa gị ahụ dịka mmadụ. O nwere ndị ga-abụ imere ha ife ọma, ha ma show gratitude. Ụdị ndị na-etu ahụ iche na onye mere gị ife ọma ha marọ. Onye mere gị ihe ọma ma na o mere gị ihe ọma na ị na-show gratitude. Nke bụ eziokwu na the person will keep doing more. O nwere some people na-emere ihe ọma dị iche iche. O nwekwara ndị nọkwa na payroll ndị temple na-akwụrụ ụgwọ akwụkwọ. Nwekwa ndị nọ ma ndị ajadu ma ndị so many people nọ na the foundation. Mana anyị chọpụtara o nwere ndị n'ime fa na-eshi oge inyegoro ha ihe obere doso tenara wee kide ya n'ọdị small. Ifugoro aṅụrị ha na-enwe, ifu na aṅụrị na-egbu ha ka mmanya. Ụdị ndị dị etu a mụ nwere onwe m personal adị m eneghị ụdị ndị anya, maka na ụdị ndị a na m emere ha ihe kwa mgbe mgbe ọwụ n'ime rie ihe ifu na eziokwu na ezi asụsụ na ọ dị very happy. Ụdị ndị dị etu a na-emekwuru ha more and more karịa arị ka e mere ndị ọzọ bụ ndị wụ jos ihe ọma megoro ha. Asị anyway, na ya deserve ya. Ọ dịzie ka ya sị na ndị ọzọ niile ndị na-agba mbọ mana ha nwere ihe ngozi ha na-enweta na ha dị agba mbọ. Ọ ngozi si n'aka Chukwu abịa. Ọ ndị Chukwu okike na mmụọ niile na-agagharị na-eme mma, ọ ha na-agọzi mmadụ.
mana mgbe ụfọdụ a na-ene anya n'obi were na-agọzi. O nwere ụfọdụ ihe challenge ị nwere, ihe ị nidiri ime ewu, you need to be cause of joy to others. Ịghọtara ya? E nwere ụfọdụ ihe mgbu maọbụ ihe ọbụla ị ga-pass through in life. Ihe ị nidiri just to pass through that particular challenge is to be a cause of joy to others. That's all. Ime so many things. No. So he needed genuinely to help someone that is in need. Genuinely. So try to be cause of joy to some people. So nobody that nobody that. I will say here talk I put that is so important to God. Obedient. Yes. 2, I want a sacrifice. 3, I want a thanksgiving. These 3 things is so important. Keep working towards these 3 things. And I'm sure you'll have testimony to give very soon. I will card IGB. MTN and the Airtel. And I could also only our fans, not a platform. Bo they get without card. Nyabu card, Obrona Nagawan Onwegi, Obro networking they use. Please jump and pass. I want to watch video lecture later today on Facebook. One day when they can watch another platforms later today. So if not network you are using, please jump and pass. Maybe tomorrow we call the network you are using. Don't copy it and send to someone else. It's a way of saying thank you to my fans only. Not on a platform. And then to share our messages. Thank you. I want to here. I buy that second program I want. For Airtel 1269540787139819. Again, 1269560787139819. Let me go for the last one. Last time. 1269560787139819. For MTN users, 8519491087. Again, 8519491087. Let me call it for the last time. 8519491087. Now I took work again, kept me here. I go for Ubi Okunis in the Nine, our fans all over the world. They didn't under the influence of our voice right now. I go at distance above a barrier. May they receive blessing. May they receive grace. May they be favored. Those fans that are not too good in paying attention to obedience, sacrifice, and thanksgiving, may they receive grace for today's lecture. May they be favored. May they be uplifted. May they give all the necessary blessing so that from today going forward, they will understand the importance of obedience, sacrifice, and thanksgiving. Now, I have to go to the premier here in Onikaria. Yagazien. Obroni were added in Ancusi taa.
ọ bụ na ị chọrọ nwere ajụjụ ma ọ bụ na ị nwe chọrọ ka agbara gị afa mmiri emi, send them message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Echefula na sacrifice and thanksgiving, no matter how small, nobody is advising you to go and borrow in order to do thanksgiving. It's not proper. Yes, you must show appreciation no matter how small. No matter how small. Obere azụ bata obere nkụ, nnukwu azụ bata nnukwu nkụ. In everything you are doing, even if somebody showed you kind of love or kindness, try as much as you can to reciprocate. Yes, no matter how small. Yes. Ọ bụgoro na obere ihe o nyere gị ego, mana ị nwere ike reciprocate from maybe aka ọlụ ma ọ bụ ihe ọ bụla ị nwere ike imewu n'onwe gị with your bare hands. Do it. By so doing, you are striking balance in the spiritual realm. Yeah, guys, no for. Before, I want to message the program. I got by another brief program. I get see there on the madam. Today I get appreciate maka their efforts. They pass our platform. I